Obodo Igbo anyị elu na America mmadụ galila gali n'ụwa anyị gwudolu mmadụ anyị wee kenebe Chief Nze Wagner Adimora Lugo 1 Nagolo Anambra State Founding Chairman People's Club nke Nigeria International na Los Angeles branch onye na-ekwu maka ya n'eno nwelivon na-emenu na webo na baninu wagi na nwade mora nanyi keneli engi no dozi akuyinu Lady Princess Sisi Adimora Electric ọkụ oyibo ọchiọrọ nwanyị ọma Adonowunu ezinne faniyo anyị kabili nwanyị ọma n'obosi America gunu binu Chief Tok Okunna Abiti Igbo na Hollywood na California ka ibizinu ezi nwa si Igbonu na Dunu Kofia Local Government na Anambra State anyị kenelu Abiti n'ugbo bilinu Toku Nwakunna bilinu gaba n'iru n'enu Vice President Anambra State Association of Southern California Mr. Okudili Okeke Nwabunni ya ezi nwa Honorable BCN Okeke n'Ụmụanụm Village na Nibo Kakisi Okuye Okeke Yabanu Niru Nkina Odozi Agwụnyinu Mrs. Ifi Okeke na Los Angeles unubizino na California na United States na America Chief Rory Chukwura ezi nwenye kwe bili ọzọ dị ebube nke izizi na nri ezi nwa ichie Pius Okoye Onyekwe Orimili 1 na nri ndị na-edozi akwụnyinu Ozi Onyekwe ezi nwa Injinia Emmanuel Chikeluba Aneli Akwụnọka etiti Nze
Nze Don Ezennia, Nze Nsọbụndụ, Ezinwa late Nze and Mrs. Christopher Unegbu Ezennia. Na walasi nuganu kobele mwasi putanu na Anambra. Chairman Sheka International na Dallas, Texas. N'ezigbo nwanne ya nụ Christopher Ezenna, Nze Chineto keneli bụ nwunye yinu Mrs. Nkechi Ezenna ya Mmazularu nwa Mrs. John Ezonyele Mbanuga, Savigno Soni Nwamba Nefonu onye Chinyelugo Bili nwanye ọgbara ubili no na miyi gị si bịa n'ezi nwanne mmadụ bịa nwanne mmadụ abụrụ oyi egi na odozi akwụnyenu Uche Mbanefonu nwanye ọma bili n'ụwa ndono ezi afa ego nwanye ọma n'ịdị mmanụ Chidera nwanye ọma n'ọganihu kedu maka Obiọra na Ifeanyịrọ Chukwu Chinenyelu Chidera ụmụ Victor Mbanefo unu gadi ga-eji ezi ada akọ n'igwe Saba Fabi na America, na Fabi na America, Fabi n'obodo oyibo, na Fabi na America, obodo oyibo ka Fabi, na Fabi na America, ndị ọma bi n'obodo oyibo, na Fabi na America, America ka Fabi ebi, na Fabi na America, Chukwu ya gọzie unu na n'elu, Fabi na America, unu bi n'obodo oyibo, na Fabi na America, ndị ọma bili n'ụlọ, na Fabi na America, ọgụnụ meji jokerika, na Fabi na America, ya ga-eji enyi unu ekene na Fabi na America, ọyọ, na Fabi na America. kedu maka DJ Obi Ekwerekwu Obi Nyelugo onye ọma n'ụwa malụga mali nwasi ozi Ogidi Ejenu na Anambra steeti n'ezigbo oyi gị Nnamdi Nwagolue na ya na-ekene yi n'ụwa dodo ife onye megejeloti ya n'enu ụwa dodo Oklahoma City ka ibizinu ka njezi ekene ụmụnne m ndị bụ na Chijioke ya Chief Nnamdi Agolue Nnamezue n'ụmụ otutu na Agịla Ogidi gị si ejenu na ezigbo nwanne yinu Chief Victor Nwachukwu Agolue Idoga One na Agịla Ogidi kedu maka Chief Frank Agolue Agụlu n'odogwu nwanne mmadụ bilinu nwanne mmadụ abụrụ ọyị ya nụ Chairman Fagol International Limited na Dallas, Texas na
America kunu bisi ọgadịlụ unu mmanụ ife mekwanụ unu n'ụwanụ denu unu ga-adị ka ejinu eji adagwagwunu ezi ụmụ agolu ebilinu ụmụ eji ejile ejiji na kilo ogidi gabasejenu chukwu ya gozi unu n'ibu unu mechi jokemonye atani ekene dịlụ unu onenu ezi nwunye Nnamdi agolu ene ya Chief Mrs. Chinwe Imelda Agolue Ngala kwesịrị ezi nwanyị ọma a na-ejeli nwa ezi nwa Chief na Mrs. Odogwu Ọdọbọ Ogbonne ha na Felija anụ enyi n'ụmụ onye obodo ọsamala ka unu sinu ụmụ ọgbarubilinu anyị ekene ezinne zụrụ ụmụ ọfụma mana ọnwụ buliona n'Uchukwu n'ala mkpụlobi ya na ndokwanụ ezinne mụrụ ezi nwa n'ezi dị nụrụ nwanyị ọmanụ n'ezie na ezinne nọ n'ala Chukwu n'onye ka anyị ga-akọrọ ụmụ obodo late Agnes Agolue Azụmdị alọ ezinne Chukwunna ga-anabata mkpụlobi na ndokwanụ ngwa amala n'ezie n'ezigbo oyi mụnụ Prince Chidi Okoledo ọzọbụlini ego 1 na Nnewi ezigbo nwunye ya Angela Okoledo nwanyị ọma Chief Ọnụọrụ onye mwenu onye jama na ya ka a ga-eji manyere ya task force chairman na Anambra State ọ ga-adịrị ụnụ mma Chief Chimenweobi ji ọfọnụ alụsị Olinek 1 obele nwa si Enugu ejenu n'ụmụaka kisi Uduakommili 1 Ludi n'Enugu Steeti Chief Injinia Eric Ifeanyirochukwu Ifeachọ Aghelioha nke izizi na Atani na ezigbo nwunye ya Mrs. Afulenu Ifeachọ Ogelimali nsọ dị ya n'elu ụwa nwanyị ọma ọ ga-adịla ụmụ mma Chifu Chinenye onye ọma bilinu ezi nwa ihe nkọ aka bili ọgbọmpi 1 aka egbuchi ọnwa Ọhamadike 1 na Abia Steeti nkeke enyi chụrụ igwe nye ọsọdụ na White House na Main Market dị na chi ngwa ụnanụ ebeghị gafe abịa ebinu Fabi na America. Fabi na America. Fabi n'obodo oyibo nụ Fabi na America. America gafe abịa ebinu Fabi na America. ifebe na Chukwu ebuka Fabi na America. nwa nwa obi nni Fabi na America. America dị obodo Fabi na America. na Fabi na America Fabi na America. abi n'obodo oyibo